Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ọ bụrụ na ndị nkụzi nọrọ na be Ọfọdụ bụ onye na-esote Akụbụ ụzọ na nkụzi na-aṅụ mmanya, ha na-akparịta ajọ agwa headmaster na-akpaso ha. Mgbe ọbụla ha tụresịrị ụzọ dị iche iche ha chere na o si emegbu ha, ihu ha na-agbarụ, ha na-atara ya aka n'ọnụ. Ihe na-ewutekarịsị ha bụ na dịka ha kwuru, headmaster na-eme ha ederuoro nwaanyị o chefuo onye kọrọ ya. Nke abụọ, ọ na-eme ha emegbuchaa nwankwụ ụbọchị Igu echeta ya. Nke atọ, ọ na-eme ha ikweburu nri ọgbakọta ala azụ. Nke anọ, ọ na-ewe ha ka onye nwenu ga-ama site n'iwu mmegide ọ na-etiri ha. Nke ikpeazụ, ọ na-eme ha ka a ga-asị na ha bụ mkpọ o jiri aga mgbe ọbụla masịrị ya, ma ọ bụ hapụ ha mgbe ọ masịrị ya. Nganga ya na ọchịchị aka ike ya na-agbawa ndị nkụzi ya obi. O were anya na otu osisi anaghị eme ọhịa. Akụbụ ụzọ anaghị echeta na naanị ya apụghị ime ka ụlọ akwụkwọ Abangwu bụrụ akwa akwụrụ. Ọ na-akpa agwa ka a ga-asị na ọ bụ naanị ya wuriri ụlọ akwụkwọ ahụ. Naanị n'ọrụ ka ọ na-echeta ndị nkụzi ya mgbe o ruru n'oriri ochezọ ha, ma ọ bụ onye ha ihe a na-akpọ nga magiju. Akụbụ ụzọ were ihe niile dị n'ụlọ akwụkwọ. Otu o siri eti iwu n'ụlọ akwụkwọ na otu o siri agwa ndị nkụzi okwu anaghị eju ha afọ. Ndị nkụzi na-atamu si na headmaster kpọkọrọ ala niile dị n'ụlọ akwụkwọ na-akọ naanị ya. Ọ na-akọ ji, na-akọ ede, na-akọ akwụkwọ nri dị iche iche so naanị ya, na ọ bụ ntakịrị ka o nyetụrụ ha. Ọ pụtara na ha esoghị na ndị na-eri nri. Otu a ka ọ dịkwa n'ebe mkpụrụ osisi nọ. Ọ bụrụ na ọ ghọtacha onye ha obere, bunye ụmụ akwụkwọ ndị ọzọ ka ha gaa rere ya n'ahịa ma wetara ya ego. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo ka anyị chọpụta ihe merenụ. Ndewo, ka o mesịa.